Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adịkwanụ ka echi, ụmụnne m, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Nwanne m, cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada kpebiri na ya ga-anakwuru di ya n'Agụata. Ada mesiziri dunye nwa odibo ahụ, nwa odibo ya, ka ọ gaa kpọrọ ya ndị soja ahụ ya na ya na-adị na mma, ka ha buru ụgbọala bịa nyere ya aka buru ngwongwo ya buga n'Agụata. Mana tupu ndị ahụ, ndị enyi ya abịa, ndị amị nke ahụ bịara ije ahụ ebido na-atụpụba ụfọdụ ihe Ada n'ilo, nke mere na ha mebiri ọtụtụ ngwongwo ya. Mana nke wutekarịchara Ada bụ na ha kụwara ugogbe o ji enene onwe ya. Ada na ndị otu ya wee bido na-atụtụkọ ihe ndị ahụ emebisiri na-etinye n'ụgbọala. Ka ha tụtụchara ihe ndị a, ha buru ya tinye isi n'Agụata. Chike nọkwazi n'ụlọ nụ ka ụda moto na-ada, na-eche ebe ya bụ ụgbọala na-aga, maka na ọ nọ na usekwu na-esi nri ụmụ ya ga-eri. Oge Chike na-ege ntị, ụgbọala ahụ na-akpụdebe nso, o wee lepụsie n'otu oghere, nepụ anya wee hụ na ọ bụ ụgbọala ndị soja. O wee gbapụ ọsọ. Ka ọ gbacharịrị ọsọ ahụ, maka na ọ na-agba ọsọ ichere onwe ya, o che na ọ bụ ndị na-achụgharị ndị a chọrọ ka ha gaa n'ihu ọgụ. Chike gbachara ọsọ ahụ, mechaa chighata azụ, bịa nyoo anya, hụ na ọ bụ hụ ka ndị amị si n'ime ha bụ ụgbọala na-apụta. Ebe ahụ ọ na-enyozi anya, otu onye kpọrọ ya aha. Chike wee si ebe ahụ o zoro wee pụta. Mgbe ọ pụtaziri, o nere anya hụ Ada ka o si n'ime ụgbọala ahụ na-apụta. Chike kelere ya. Ada wee sị ya na ya anatala, ka ha abụọ birikwa dịka di na nwunye. O nyeghị Chike ọnụ okwu, maka na ọ maghị nke ọ ga-ekwu ebe ahụ ndị amị akpụrụ ya kpọchie. Ndị amị ahụ wee bido buru ibu Ada na-ebupụtasi, na-ebukpu n'ụlọ. Chike nyekwuziri aka eburu ngwongwo Ada na-ebukpu n'ụlọ, mana o nwere igbe abụọ Chike gara ibu. Ada wee sị ya hapụ igbe ahụ, na ya chọrọ iji aka ya wee buru ya. O wee buru ebe ọ gbara ego niile o nwere n'ime igbe ahụ. Ọ chọghị ka onye ọzọ bisa ya aka. Ka ndị amị butuchara ngwongwo ha, Ada kelere ha, ya na ha bisie ọma tupu ha ala. Chike wee sị na ya agaghị ajụ Ada ihe mere o jiri wee batawa, maka na ya ma na o nwenarịrị ihe kpatara, maka na ihe anaghị eme na nkịtị. Mana ya agaghị ajụ ya oge ahụ, na ya ga-eche ka chi foo, maka na ọ maghị nke ọ ga-ekwu, ọ kpọrọ ya ndị amị ha kpụrụ ya gaa kpọchie. Ụmụnne m, ụnụ ahụlanụ n'ụwa a, mmadụ ekwesịghị iji ụwa eme ọnụ. Ụnụ ahụlanụ ka ụbọchị si debere Ada ihu. O wee bụrụ na Ada bụpụchara wee na-alachara, o chighatakwa n'azụ n'ụlọ Chike. Ụmụnne m, aga m adọbiri ya ebe a, ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ na owere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka ọ mesịa.